Biko ụmụnne m, enwere pattern ụfọdụ ụmụ nwoke ji agaga now. Ụfọdụ ụmụ nwoke, not all men, ji agaga now. Ọ dị mkpa ka ụmụ nwaanyị kpachapụ anya ha, biko. Ejibu m this matter before akụkọ yiri ka abịa. Mana ka mma bụgado this one gaa straight to ebruzo bịanụ. Ụmụnne m, anọ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nọ m za. Ya sị m to ledere ya okwu n'ugbene. Ledere ya okwu ma gbotowara ya ụmụnne. Na enwe onye nwere ihe ọ ga-agwa na ya gwa ya. Ụmụnne m, nwaanyị aga n'ihu sị m na ya alụọla di na di ya lụrụ ya mgbe ya dị very young, 23 years old. Na-enwe otu ọ gbara di, enwe otu di, enwe ihe di ya nwere, nothing. Na ọ ka na-akụkọ akụkọ, mana ọ wee handsome guy. Ọ dị neat. Di ya na amamihe ya zuru ezu. Na ọ na di ya na-agụ agụrụ nwoke. Ya ele anya na o nwere ambition, ya ghọta na tomorrow ga-adị mma. Ifu ndị na-enwe ihe uche, ya ekwete. Ya na ya bụ banye into relationship. Mgbe ahụ kwara ya na Adanne ya bi. Adanne na di ya ji ego. Ị ga na store ebe a na park nri no nyafụnyafụ. Ya nwa na-eshi, ya na-afụ oshi. Onye nyere ya erie. Na ihe a na-akpọ nga ahụ nọ n'ụwa small madam. Na ihe di anti ya na-akpọ ya nwa small madam. Ihe ya na-eshi n'aka ya eshicha gị irie gị tabi aka. Na Adanne na di ya, onye nọ n'ụlọ Adanne na ahụ gara na-enwe ya n'etin. Na ihe niile ya chọrọ ha na-enye ya na. Ya wụlọ zbọ na Adanne. Ya bịa nwee flask, food flask. Ya zụrụ dezu. Ọnụ flask ahụ n'ụwọ ya eshekwe shicha. Ya ekuo ka ya gbara agba ma anụ ma azụ. Dezuo ya. Ya wakwa ahụ ọcha ya eshi azụ lotere buru nri ntara bugere enyi nwoke n'ugbene. Na ya na-enye ya ọkụta enye ya ehihie, enye ya abalị. Na ọ na-eri ji ọfụ na enwe ihe eshiri n'ụlọ ha enyi nwoke na-eri. No love, nothing else. Ya sị ka ya ma ọrụ jidegodo n'aka ma lewekwe na exam. Ozi ga-enweta jamb. Na ọ bụ ihe meziri nọ. Ya na this young man ji nọ n'ime relationship no 3 years. The young man enweta ego. Ebere ego abata ya aka. Ọ gwa esi na ya chọrọ ịlụ ya ka ha lụọ ọnụ. Obiọma kpa ya ekweta. Ọ wụta ha shiri lụọ. Lụọ dị ekere mmiri ọkụ ha bụ ma ndị mere ma ndị na-eme. Ha lakpuru ya na di ya lakpuru. Only 6 months kpọị ya na di ya lụọkwara lụcha. Ya enweta connection. O nwere job ọ gara aga rụcha ọrụ ahụ ego abata. From there, ya enweta more favors, more connections. Before ya mara, di ya ego abatawa ya aka. Ya bịa notice na agwa di ya echenjiele mgbe ọ zụrụ moto. Bụzọ ga landlord sị nụkwa na a ga-celebrate ma ụmụ landlord ma ngịnị. Nwa landlord ke nọ school. Obere nwa ya nọ school gara school. Nwa so nwetara admission, nwatakịrị ga-lọta like a queen nke ụmụ nwaanyị. Nwatakịrị alọta ọnọdụ that time sị na a ga-celebrate moto di ya zụrụ. Azụọra ha mma ekpocha mmanya onye ọha aṅa onye ọbụla. Ya bịa hụ na after that celebration of that car di ya purchased, agwa di ya change. Ọ pụọ na-alọtazi otu o shiri pụọ na-alọta mgbe sọrọ ya. Agwa ya echenji. Rute nke na ya na di ya ga-anọcha 4 months n'ụlọ. Di ya ga-ama na nwere nwaanyị nọ ya n'akụkụ. Ya na ya abụọ nọ n'elu bed like this. Na ya metụ di ya ka di ya gwa na enwere ọrụ ya ji n'aka. Na ọ obiọma na-eli udu. Na otu ọ n'igbo metụ ya aka from here to tomorrow na ọ ga-ebili. N'ihi na enwere ihe ya na-eche. Ya wụ na onye na-arịọ nwoke this and no, na ya anọghị into that. Na ya ahụ somebody. Ya ahụ ya were m ya ahụkwa na ya dịrị dị nọ 1 year without nwoke. Ya akọpụrụ ọnụ di ya sị ngwa nsogbu anọ. 4 months, 5 months di ya nọra n'onwe. Agwa di ya gbanwee nke na-enweghị mmekwata. Na enwere na ebe street ha. One woman na-eshi pepe soup ebe ahụ. Ya chọrọ iri nri the light. Flask nọ ntara ka eji ka ya ga zụrụ pepe soup. Rute nga lekwe di ya na nwa agbọbịa ọma ya na-amaghị ebe ya na ya bụ oshi mata. Di ya ahụ ya maliri n'oche. Ya tụpụrụ ya ọnụ. Ya emeghe ụzụ, ya mee mkpọtụ. Ya bige the waitress kula ya si ya biko tiri ya pepe soup 2 plates. Di ya dị uncomfortable. Ya tụpụrụ ya ọnụ. The girl ya na ha ya anya n'egbe. Ndị ereshicha ihe ticha datin ya kwụọ ha ụgwọ pụwa like ya amaghị onye di ya. Mgbe ọ bịara bịa hụ na ya bịaghị ime mkpọtụ. Ya agacha ha na ịga di ya. Ya na-elekwere anya ka ọ ga-alọtanụ discharge ada ga-amara na ihe emebiwo lọta. Na di ya lọta ahụ ije ahụ 3 days ọlọ. Na ihe ọ na-anọ wee mkpọ ya na phone si obi oletuole. O mechaa lọta after 3 days. Lọta zụrụ ma watch ma gịnị na ya eji rịọ ya. No mistake na ya gbagharị. Na ya nwere something na body ya chọrọ ịgwa ya.
ya sị di ya nsogbu anọ na ọ gara ihe ụgwọ ya ọ dị ya na-ele di ya naanị ihe ehibighị anya mmiri. Di ya ebido gwawa ya na ya chọburu ịgwa ya destin ya na-eme ka ya kpakọlatacha onwe ya ọnụ na o notice kemgbe 5 months na-aga to 6 months na ya na ya bụ egwuregwu n'elu bed. The reason for that wụ na ya nwere di mmiri na di mmiri ya na-enye ya nsogbu na di mmiri ya na-edisturb ya too much. Na di mmiri ya na-eme ya na-enwezi feelings ya at all. Na ihe mebiri na di mmiri ya just tụtụrụ feelings ya gbuorie na ya ebido chọwa solution. Enyi ya nwoke kpọrọ ya gaa somewhere rute ya enweghị ihe kwuru na the man agwakwa ya dat na ihe ya bịara nga na-awụ na di mmiri nwunye na atọment ya nọ na-enye nsogbu. Yes o rere ihe ya ga-eme na-emezi ka ego bata ya ka ya kpụrụ ya gaa ka the man ọrụ ọ dị ọrụ tibie di mmiri separate ha. Ọ si elewe di lewe so ozi otu a steji ugbu a ka ọ nọ steji ugbu a na ka ọ nọ na ngwanụ nsogbu anọ ya sị anọ na ihe o kwuru ọgba nkịtị ka ahụ eburuga na nwaanyị mba nọ ha ka biri like that ya lakpo ya no face wall di ya lata mgbe o ji nsọ ya 2-3 days ihe ọnụ before na-adụ ihe bega na-ebekwa ihe awụ ihe o present o ji akọva onwe from the girl egidere ya na ya bụ akọla dawa na ọ gara ya gwasị agbarala ka ha ga na ya nọzi nwunye landlord ya abịa gwa ya na ọ bụrụ na ọ bụghị ya nwa na ọ bụrụ na ọ bụghị ya nwa na ihe di ya na-eme di ya na ọnụ ya na-akọchali ya na nwa ya nwaanyị ada ya nwa ya nọ skuul na ọwa Obinna ya na di ya wụ landlord eji nwa ya nwaanyị ahụ egwu na kemgbe di ya gwara landlord ha di ya jiri nweta information na enwere ihe gaga n'etiti di ya na nwa ya nwaanyị na di ya chọrọ iji polisi eme arrest and nwa ya nwaanyị a na-atụrụ nna ya ashị nna ya jụrụ ya kwuo na ele otu di ya ga-esi ebehave n'ụdị a after o nwere a very beautiful woman dị hard working dị supportive ọ gịnị ka ọ bịara na ahụ nwa ya bịa ime na ihe a chọrọ ịgwa ya ugbo na ha jiri nwayọ chọrọ ụlọ na already na di ya ngwana landlord agbola di egwe na ha chọrọ ụlọ ihe eji gwa ya ka ọ dị serious na ịchọ ụlọ ahụ because ịnọwa nga ọ dịkwaghị mma na ya makwa nwoke ya lụga na di ya na ọ dị stubborn na enweghị ihe o mere ọ na-regret na ndị onye mere ihe merute ebe nwa ya ahụ nọ ihe na-emebi na di ya sị na ọ kparịrị ya tenant etiri n'ụlọ ịbịa kpọrọ ada ya nọ skuul ya na azụ ọwụ na oji nwa wụrụ nwa okorobịa ya kwa ije chi ụmụ ịbịa nukata nwa ya na ọ bụrụ na ọ wụghị ya nwa na di ya wụ landlord ya na imekwa ihe na-adị mma na ọ wedelitekwa olu ka ya na di ya nwe ike chọwa ụlọ ka ọ hapụ ifili na ọ landlord biko eweliwe gbaghara that day ọ nọ na-arịọ di ya na di ya ekwekweghị otu ọsị ya chọrọ ụlọ ọ nụkwa eripit onwe ugboro abụọ ma ọ chọghị ụlọ ahụ pụọ ọ ga-eyuzukwere ya ụmụ boys ya jikwa waya pụọ ya ngwa di ya ka ha gbapụ ọ sị asị n'oche si landlady na thank God ọnwa ya ọ kọwara ya ọfụma na ya dị supportive dị hard working na ihe na-aga emewe iwere di eti na handbag kpụrụ egawa na ọwa adult ebe landlord akpọla egwe ihe otu ọgwa ha gwe na ọlọta na ya ga-agwa ya na biko na ọgbalị na thank you ma gbaghara biko di ya gara lu ya jụwa di ya sọ ihe ya na-agwa ya na ya arịọla landlord no temptation na di mmiri ahụ nye gị nsogbu na ọ ya nwara chụpụ ya side ga-ezuzu nwe ihe ya na-ezuzu ya so oke na ọ chọtala n'ụlọ yes na ya kpọla agent na-achọ na ụta ka ha shishi ebe ahụ gbapụ ebe ha kwagara na 3 bedroom flat enwe mgbe ego ji wụrụ problem nwa ya ụmụ ya ndị ke nwoke 4 nwa 1 room ya nwa ewere ya na di esi na ọha ya na ga-ewe ka na edenwe the other room for guest ya so nsogbu anọ ọ ya ka ha gbapụtachara di ya eburu ngwongwo niile akpa niile buga na that guest room ebe ahụ ka ya nọ di ya sị ele ihe o mere ka ya gwa di ya si that na ya chọrọ ịlakpuru with his spirit husband ya na ọ ebe ya na ya abụọ ga na-alakpuzi na ya nwa lakpuru wezie were ebe ahụ ka ọ hapụ ka spirit husband ya hapụ ị na-atọment ya na o nwere right ime ihe ọ bụla ọ chọrọ ime na o mere ihe ọ gbasịrị ya na o were ebe ahụ na ọ chọgodi ga-akpọpụte the girl okpọpụte na ya nwa ga-anọ na this guest room na ya lakpuole gbachi ụzọ ya niile dị checkmate ya ịjụ ma batakwara ma ọbata na ihe dị ya nnọọ mma ya mee ka ya lakpuwe ebe with spirit husband ya di ya jụọ sọ otu o shiri chọọ ya sele otu ọzọ chọrọ ka ya shiri chọọ ya na ya abụọ yiri mgbe na-enweghị ihe o ji mgbe na-enweghị ihe o nwere mgbe ya na-ezu eburu nri ada na-ebutere
na di mmiri ya di spirit husband ya tọmentịghị ya na ọ tọmentịghị ya mgbe ahụ isi na-acha ya acha ya na-aga azụrụ ya akwa emere ihe niile na spirit husband ya tọmentịghị ya na spirit husband ya tọmentịghị ya until ya alụọ ya kpata ego bịa lụọ ya na enweghị ote spirit husband ya yeshi biga eri nri ahụ agba ya ọsọ onye oriri nri ahụ dị ọrịa na oriri nri ya yeshiri ya egbepụtara from God and nne for 4 good years ya fidiri ya na spirit husband ya enye ya nsogbu that time na spirit husband ya enye nsogbu until ya na ya agba alụ only 6 months ya na ya agba after their marriage spirit husband ya shift ụzọ ha emepeshi ego abata na spirit husband ya enye ya nsogbu ya zụọ moto na-agba moto for one to nwebe accident na spirit husband ya enye ya nsogbu na ọ wụzi ugbo ego batara ọ nọ mma na enwe ote spirit husband ya si nye nsogbu na-atụ ya ime mụ ya mụọ ya 4 boys enwe ote spirit husband ya si nye nsogbu na ọ wụ ugbuazi ka ya nwere spirit husband na nsogbu anụhụ na ka ya lakwuruzie spirit husband ya onye ahụ o kwetere na ọ wụ di ya ka ya lakwuruzie onye ahụ na-enwe ihe dị ya mma na ya mee ọ sị di ya sị ha na nke ya bidekwara ga-enye nsogbu ya hapụ ya lakpuru n'otu a ka ashi nụga na rumani ya nọ na another 4 months chiji ya goshibze lakpuru chiji alakpuru ebe ahụ nwere onwe peace of mind ọ ya ka di ya bịa one night na-akọrọ ya aka na eji shi chwe chọọchị gboolo na ekpere ya ekpere na ya chọrọ ya na ya abụọ nọ makwote ha shi anọ na ya emesighị ya gwasa akụkọ na spirit husband ya nọ nga na ọ ga-enye nsogbu na ọ ga-atọment ya na ya gabakwa na room ya di ya gwawa na that nonsense has to stop before mara adanne di ya kpee na phone na ọ makwa na ụmụ nwoke dịkwa polygamous in nature na ọ na ha kwapụkwala di ya kama ọ ga-endangerị life nwanne ya nwoke ịga na-agbagharị ama ọ ga-akọkwara ma na ọ lụ second wife na after all dibụ ụlọ African man na ebe ọrịa ọla ya na what is there ka ihe o ji use spirit husband na spirit and this and that na ọsọ gala chọọchị ekpele ekpere na dịtin apụọla na ele ihe o ji ọ chọghị gaga ya exercise ya right ya as the wife of her husband ya gwawa adanne di ya so kwucha ya nọrọ n'ụlọ di ya na-eshi di ya garachalu otu a chọrọ ha eshi otu ahụ biri mana ọ bụrụ na this particular case ọ na di ya nwanne nwoke kwere si enye gị ya eri ọ na ya anaghị asọpụrụ ya ọ na o jidere ya na nwoke ọzọ na ya mara otu a ga-eshide nwa n'okwu okwu a mana ọhụrụ this particular matter ya sị na nwanne nwoke chọta nwaanyị ha duru ya ga lụrụ nwaanyị ọzọ n'ọhịa sị ya gwe ya gbanyụọ fon di ya nọrọ nga bido gwawe na ka discuss this marriage mara ebe ọ na-aga ya so oke na ngwa di ya jụọ ese lee ihe ọ chọrọ ya si ya mee ka ihe ọwụ plan ya gwa di ya si one n'ọtọ ọgbarịchana ugbo ọgbarịchana ọ chọrọzi ka ha biwe na ha ga-aga ụlọ ọgwụ gaa nyocha onwe ha mara ma ha dịkwa samsam ma ihe ọ dịkwa otu ede nwere ka 1 2 ọ ga-azụrụ ya gwa ihe ọ ga-azụrụ ya ọ ga-eji arịọ ya before ya na-consider na the most important thing ka agagodo ụlọ ọgwụ di ya si ya enweghị ike ime na all those girls ya na ha mere ihe ya kpọchara ha ụlọ ọgwụ ya ma dia medical this and that ya gwa ya so okay ọ bụrụ na ị ga-anwụrụ somebody na-awụ nwunye gaga ụlọ ọgwụ gaa lee ya ahụ before na-arị ya elu why are you running away from going to the same hospital with your wife na ya nagaghị ya too much mgbe ya si ya gbori enwe n'aka ha aga ya dị sure that na onye ọbụla dị okay ya gwawa di ya so mara the number of women nọ n'ụlọ di ha na di ha gara bute ọrịa outside butere sọfaga ya ụkwụ atọ ha n'ụlọ ọgwụ ụfọdụ ọrịa obiri n'aja ọcha ebutele ihe na ọ ga-ama the reason eji si ka ha ga na ọ wee go with the problem ka ọwa ahụ n'ụlọ ọgwụ n'aka ha ga ele result pụta asọ dị samsam na ha ga-aga ebe atọ result pụta asọ dị samsam amara na ha emefela otu then the next one wụ ya gwa ihe ọ ga-azụrụ ya and that na ọ ga-azụ ya ma ọ zụghị ya no way because ọ bụrụ na ọ ya nwa jidere ya na nwoke na ya agaghị anọ n'ụlọ eruo na ha na-akọ ihe a na-akọ ebe a no condition ya nyere di nwanyị mba nnọ mza ọsọ nwanne di eke di ọkpara kpole ka ada akwa n'ikpe na-etile meeting owo ya bịa kwuo m ya na-alụ ma ya na-alụga n'ọhịa ekwere kpom na ya ga ebe a ya gwa ha na ya na-alụga msụ nwaanyị ọma msị ọ bụrụ na o kweta ịga ụlọ ọgwụ enwe any need for that meeting o kweta soro m ga ụlọ ọgwụ nọ ga ụlọ ọgwụ lee onwe ọnụ aga m asị m sị call off that village meeting need ebe akọwa ụmụ akụkọ ndị a ihe ahụ esi ya zụọ ya ọkwa nna ọzọ lihi ya ọnọdịsị mgbaghara
mana gbaghara ọgwụgwọ ahụ n'ụlọ ọgwụ. Ọ sị na ọ gaghị aga ụlọ ọgwụ, unu agawa meeting gị ruo gị gwa ha ihe ihe kpatara na iji nye ya this type of condition. Lewezina ndị obodo anya ma ha ga-asị na gị gawawa gị gagarịwawa ilu, ihe mara na nsogbu dị. Mana ọ bụrụ na ọ gaghị ụlọ ọgwụ ahụ, o wetaghị onwe ya unu aga ụlọ ọgwụ, enwekwala ihe na-eme n'elu ụwa ka eruo gị na this man ga share bid. Ọ dị necessary, something dị wrong and ọ dị aware of ihe ahụ dị wrong. Ka ụlọ ọgwụ ahụ dị mkpa. O kwere gị ụlọ ọgwụ enweghị need for meeting, gị na di ga-emejiri n'elu bed gị gbaghara unu ebiwekwe. Mana ọ sị na enweghị ụlọ ọgwụ etiji isi na ya agaghị aga, na ndị niile ya na ha mere ihe na ya kpụrụ ha gaa ụlọ ọgwụ dị sure na ha ji ahụ, mana gịnị ya bụ agaghị ụlọ ọgwụ na ụlọ di na nwaanyị. Mgbe so kweta na agaghị ụlọ ọgwụ, call off the meeting, gwa ha na unu gị na di na-edozila. Ma ọ sị na ọ gaghị aga ụlọ ọgwụ, gawawa meeting, gaa gwa ha ihe mere na condition ị wetara. Ha sizie mba na ya gala aga ụlọ ọgwụ this and that, ga-egwa ha ka ọ dị ka ọ ga-adị. Ọ dị very very important. Ọ wụ onye dị ndụ na-akọ ihe mere n'otu o siri mee. Agbagburu ndụ echefu ọnwụ. Ụmụnne m ọhịa mgbere, ekwa ihe unu ga-atụkwasị ya, unu atụkwasị ya. Ọzọ dị ka ibe ya wee wụrụ, ịhụ na dị mmiri, nwunye m nwere dị mmiri, inwe problem na biznes nwe nwunye m nwere dị mmiri. Ọ wee maa na ụmụ nwoke na-enwekwa nwunye mmiri enwe. Ka ihe o ji wụrụ na ome asa nwunye m nwere dị mmiri. Nwaanyị nwere dị mmiri na ama na ya nwere dị mmiri. Some of them na-eji ọnụ ha gwa di ha chọwa solution. Ị gaghị anọ somebody na-enweghị any trace of that, enweghị enye gị nsogbu, gị lakapụta gị so problem ị na-enwe na ọ dị mmiri. Ke ụnụ aka na-etrend na ọ ga walk, ọ ga fly. Nwoke nwaanyị ga-esi nwee dị mmiri ma ọ dị ha wee. Ma ọwụ gị ga-abịa ịgwa nwaanyị na o nwere dị mmiri. Mụna m ọhịa m si ma ebe gbotere ọnụ ngalana, enwekwa ihe unu ga-agwa ya. Unu gwara m ya biko, ọ nga ọha nọ m n'ọnụ, dọdịrị ọnụ.